Ekumeku, Mauna Gualo. Happy Sunday, happy Mother's Sunday. No, you go. Ndị nwere nne goro ibe na nna ya nọrọzi mgbe anyị dị na mmụ alọ ka nna anyị nwụrụ mana anyị ka nọkwa mmụ na-agba onye ọba dibịa ka anyị mejụọ ya ya eme ọzọ kama ibere ya eme odogwu ibe ike mee nọrọ wee na-atụrụ alụ a na-eju mmadụ eri Okuko o ji adị mmanwụ na-agụ alụ maka akwụ onye ọgwụ ka anyị wezere n'ụwa ọgwụ ka anyị na-esu onye ajụ n'ibe a na-ekwu akwa ka ị na-ekwu maka ahụ nga anyị mejọ ya ya eme ọzọ na ị na-anụrọzi maka akwa ya eme ire enu maka akwa na mmụnwa na-ekwuru ka mmadụ mmụọ bịara onye ara asị na ọ na-ana abụrụzi ọbdeti m ekwensị ka anyị nwee ndidi ka onye ọzọ wee mana owuwe onye wube kwa alọ dịzie ka ọya chi champion n'ụwa bụ onye ndị ka ndị ndị aka ndị anyị ewugodi nne na mmụọ na-abụrụ na ọbọ steeti onwe ndị njọ ka ba wuo step by step gbaa mbọ ka onwe onye bụ ịpụta ụwa ya ọsụ gbasibe mbọ ike ka o nwere onye bụ maka na ị nọsi anya ụwa na o nwere onye bụ ma na-ebe a n'akụkọ ekwesịrị erute ọba junction ajụ ọ bụ na aba obe alụ ajụ kedu ọkada ekwo na ọ na-ejebe alụ onye atụ ọkwa ọkada na ọ na-ejebe alụ ọkada eburu jebe bewu ịmana inwe sọ na enwe abụrụ ị na-aza nke nwa na-aza nke nwa mana apụta ọba junction ajụ ndị ọkada na abamalụ bụ onye ahụ sị mba mgbe anyị welube mmadụ wee maba atụbewu gbaa mbọ ka ewelube wee maba atụ sejiz na be mmadụ ama atụbewu na nwere ụbọchị nọ n'ilube m onye bi na mgbago saịdị be anyị wee bụ ọkada wee sị ọkada na-abụte na na-akụba akwa mana ịkwa isi na onwere onye akwa bụ mara ya bụ ịbụ ọkada esi ọkada na ọmaba akwa esi ọsị ụlọ aftaba akwa ọgakwuo obere nwaanyị na ịgbara ya na ọmaba ekene elu obe ekene gawa dialect ma ọ bụ ịmabe chinonso maọbụ ịmabe echi ọma ma ịmabe ife ọma ntị arụbọ ụmụ iwe na-ekwu